Kee ka ị ga-esi eje ekpe ile ọma mmiri maọbụ eje ayọ ndị mmiri gị ma ọ bụrụ na i jighị ego ịkwa ibu mmiri gị ọfụma? Ọtụtụ ndị mmadụ na-ajụ m ajụjụ a. Taata abịa m ka m saa nya bụ ajụjụ. Ada ndị gboo ka gị na ya nọ. Eji m okwu ọnụ na mmiri na ife dịka chi si kee ya were azọ ndụ. Tụsaalụ m ozi a ka o luo mmadụ niile aka. Ọ bụrụ na ị ma na n'eziokwu eziokwu na ife bụ nsogbu gị bụ mmiri, ịkwa ibu mmiri gị ka o zuo oke, mana n'ime ana ana obi gị, n'ihu Chukwu na n'ihu mmadụ, ijighị ego, ị ma na ijighị ego, ị nwekwana onye enyemaka, ndị mmiri a na-enyekwanụ gị nsogbu dị egwu. Ọ bụrụ na gị na mmadụ kwucha okwu, fe etinyelu gị okwu na ụka, tinyelu gị nsogbu, eburu mmụọ akpọmasị tinyelu gị. Gị nwa bụ nwata nwoke, gị na nwaanyị na-emekọ ife, ngwa ngwa ikwughakwara na ị chọrọ ịnụ onye a maọbụ ibu n'obi ka ị nụwazie onye a, business ga-aghasa. Ebe ị na-azụ afịa, akọbara ya akụkọ. Ego iji n'aka ebido nwebe nsogbu. Oge ọbụla ị nabara ụla, ị na-enwe mmekọ nwoke na nwaanyị. Eziokwu na m na ọ bụ ọsọ ndị mmiri na-ebute mmekọ nwoke na nwaanyị. I buru mmụọ akpọmasị na-agagharị ebe niile, a na-etinyelu gị mmụọ akwamiko, ị na-ejegheri ka ebe niile ha ihe na-ama ife dugu n'obi. Ọtụtụ mgbe ka ụmụnne anyị na-ajụkwa kedu ife ha nwere ike iji aka ha na-emere onwe ha ebe ọ bụ na ha ejighị ego. Ị nwekwara ike iji aka gị wee jee na mmiri yọọ ayịyọ amala mmiri. Ụfọdụ na-akpọ ya ayịyọ amala mmiri, ụfọdụ na-akpọ ya ilu ọma mmiri. Nke ọbụla ịkpọ ya, egekwana onye ọbụla sị gị maka ifi na ịkwabeghị ibu mmiri na ozuzu oke, na ị nweghị ikike ije na mmiri jee ebe yọọ amala. Asị asị ka ọ bụ. Ọ bụrụ hakwa na ịma na isi na mmiri, dịka m si wee kwuo na mbụ, onweghị onye nọ n'ụwa ya sị na o nweghị ngalaba banye elu mmiri, maka na ị na-aṅụ mmiri kwa mgbe kwa mgbe. Onye ọbụla pụtara ụwa nwere ebe ọ na-eje akpọkuo chi, chi ya aza ya oku. Ọ bụrụ na ị ma nọ na mmiri ka ị na-eje akpọku chi gị, chi gị aza gị oku. Mana eziokwu eziokwu, ịma na ijighị ego ị ga-eji wee kwa ibu mmiri, ngwa gee ntị na m ga-akụziri gị ka ị ga-esi wee mịa na maka ọtụtụ ndị mmadụ na-achọkwa kedu ife ha nwere ike iji aka ha emerụ onwe ha ma ọ bụrụ na ha nọọrụ onwe ha na-enweghị ego ọbụla ha ga-eji jee rụọ ọrụ mmụọ. Ife a na-echekwu n'ụbọchị taa ya abakwalụ gị uru, maka ọsọghọ nwoke, ọsọghọ nwaanyị, ọsọghọ nwatakịrị, ọsọghọ okenye. Na ife ịma bụ na ọ bụrụ na ị ruo na mmiri ahụ, kaba ahụ ka ị ghara imetọ mmiri, kaba ahụ ka idebe mmiri ọcha. Ifuru ngwongwo niile dị ebe a nụnwa, iweta elu m ya efere ọcha. Iwu abụghọkwa na ị ga-eji efere ọcha. Ọ bụrụ na nke a ka ịfụ, ọ bụrụ na nke a ka ịfụ, ị ga-eji nwe ya, maka na mgbe gboo, na mgbe nke a na-apụtabeghị, na ndị gboo na-ejecha mmiri. Ife ejikwa uwe na-ekwu nke ife o jizi dịka ya sị na onye ọbụla na-ejizi nke eje bụ maka na abịazi etinye anyị na akọ na uche na ndị mmiri bụ ife ọcha ka ha na-achọkarị. Onye ọbụla wee na-agbajekarịzi na nke a, ọ dịzị ka ya sị nọ nke a wee bee egwu nọ. Ọ bụrụ na ị chọghọ nke a, ị ga-ejinwu nke a, maka na n'oge gboo nọọ ife a ka eji wee na-achụ àjà. Ọ bụkwanụ na ị nweghị ego gota nwuo nke a, because na ife niile a na-agarachazi ọnụ kịta. Nke a nụnwa nke nnukwu ya erutenwuru gị ife a na-elezi kịta 1012. Ọ bụrụ mana n'ime obi gị enwere ike ọ bụrụ sọ 1000 naira ahụ bụ ife dị gị n'akpa, ị nwere ike ijikwa ọjị, jiri ọjị n'akpa gị jee na mmiri jee kpee ilu ọma. Mana ọ bụrụ na ị nwere ikike igotenwu nke a ma ọ bụ nke a, ọ bụrụ na ị weta ya nke a, ị wetelu m ya nzu. Na nzu, enwere ndị na-asị nzu nwoke, nwee ndị na-asị nzu nwaanyị, nke ọbụla obi gị nabatara. Mana ife mma bụ na nzu bụ nzu. Ọ bụrụ na nke a nụnwa, nke a bụ na nke dụka chi si wee kee ya, nke egwupụtara etu a, nke a dị ka esi wee gwupụta ya, ọ ndị mmadụ na-akpụgharịzi anya, ọ dịka nke a. Ọ bụrụ na nke a ka ị nweta nwuru mma mma, itinye nke a. Na ọ bụrụ na nke a ka mmụọ gị chọrọ iji wee jee n'ụdị a, ọ bụrụkwanụ n'ụdị a a na-akpụgharị akpụgharị ka ị wetara nọọ nke nwoke na nke nwaanyị, iweta nke nwoke na nke nwaanyị, ime gịnị? Itinye ya. Iwetelu m nke a na-akpọ edo. Nke a, ife nke a na-apụta, nke a na-apụta wee obi ịdị ọcha, na obi ịdị ọcha, na obi gị dị ọcha, i wee bịakwutebe ha n'eziokwu na iji ha ego na ọbịbịa ya ịbịarụ na obi gị dị ọcha nọ n'ime mmụọ na eziokwu ka iji wee bịakwute ha, na amara ka ị na-ayọ. Ife nzu na-egosi iwu obi ịdị ọcha. Mgbe ọbụla iji wee jee mmiri, ife ị na-egosi ndị mmiri gị na obi gị dị ọcha. Mgbe chaka m na-ekwu, gị bụ onye na-eje ije ọrụ mmụọ, kaba ka ịfụ na obi gị dị ọcha, maka na ihe eburu iwe n'obi na-eje ịrụ ọrụ mmụọ, ọnya bụ na oge ụfọdụ na-arụchalụ gị ọrụ mmụọ, ọrụ ahụ aya aga aga, maka na ọ bụrụ na mmụọ bilite ịgbalụ gị ọgụ n'anya n'obi, ọ bụrụ na obi gị ruru unyi, mmụọ echigha azụ. Iweta ya nzu tinye, iweta ya edo. Ndị oyibo na-akpọ nke a white chalk. Nke ọbụla ịkpọ ọnya, ndị be anyị, akụkụ be anyị na-akpọ ya nzu. Ọ bụrụ na iweta nke a, ife ị na-akọwa bụ ka iwe niile onye ọbụla iwe na-ewe n'obi, n'eziokwu eziokwu, na ịma na imejọgo, na imejọrọ na mmụọ, mejọ na mmadụ, onweghị onye ọbụla bụ mmadụ dị ndụ ya agụ agụgọ mmehie. Na nke a, ife nke a na-egosi bụ onye ọbụla iwe na-ewe n'obi, ka iwe ya jụrụ, ka iwe ya jụrụ na Eke, jụrụ na Oye, jụrụ na Afọ, jụrụ na Nkwọ. Iweta ya ọjị, ọjị ugo, ọjị ugo. Na-adịkarị mma iji je na mmiri. Mana ọ bụrụ na ịfụ ha ọjị ugo, weta ya ọjị, ọjị Igbo nkịtị. Egotakwana gworo, ejiri gworo eje na mmiri. Iwere ya tinye, iwetara m ya ego ayọrọ nke ndị oyibo na-akpọ cowries. Ife ọnwụ na-awụ ife ochie, weta ya ego ayọrọ. Ime gịnị? Tinye. Igodo onye ka esi agọdi ya. Enwere ike mmakọnwụ nke ahụ ebe a, maka na ọ bụrụ ihe ka aga na-ekwu n'ezi. Iwetakwana ya ego igwe, weta ya ego igwe. Ime gịnị? Itinye. Iweta ya ego akwụkwọ onye ọbụla akpa gị runwuru. Enyekwana anya na nke a nji. Ọ bụrụ na 5 naira ka akpa gị runwuru, itinye. Ọ bụrụkwanụ na ị gochara ife na nke a apụtaghọzi, ndị nke a itinyere ya adịrị gị mma. Iweta ya nke a, ịchịchata ya obere nke anụnwa. Ime gịnị? Itinye, maka na ayịyọ amara ka ị na-ayọ. Iweta ya akwa. Kaba ahụ ka ịgba mbọ fụ na itinyere ya akwa. Akwa anụnwa ka ị ga-eji wee zie ha iwe, iwe niile ha na-ewe elu gị, iwe niile dị ha n'obi, iwe mmụọ, iwe mmadụ nke ha na-ewe elu gị, nke iji aka gị wee meta. Yọba ha mgbagharụ, biko, maka na ile ọma ka ejuna ji aga n'ogwu. Ejekwa n'ebe ahụ jee debe aka gị otu a na onweghị onye dịka gị. Mgbagharụ ka ijere ịyọ, ile ọma ka ijere ikpe, ijere iwetu obi gị ana yọọ amala. N'eziokwu eziokwu, na ịchọkwara n'ime ife dị etu a, kama na ego ka ị na-ekwu okwu, ka ha merie elu gị ụzọ, ka ha dote onye enyemaka, ka ha weta onye mmụọ ya dị ọcha inye elu gị aka. Idebe. Ọ bụrụzie na ego gị ruru igotekwu ụdị a ife ndị a nụnwa, igote ya tinye. Ma ọ bụrụ na ego gị erugo nke ezugo, itinye ya mmanya ụdị a ndị a zikwa bụ na ọ bụrụ na ego gị ruru, itinye ya, maka na ife ndị a bụ ka ego gị ha, ka akpa gị ha. Ile ọma ka ị na-eji ikpe. Ife kachacha mkpa na ya bụ ile ọma wee obi ịdị ọcha, obi iji wee jee ebe ahụ. Kabakwa ahụ ị na-eje ebe ahụ ka idebe onwe gị nsọ, ka ọ gara bụka ikwe ka n'iyi ejekpe ile ọma echi niile. Abalị taa ịkwado jebe na nke enyi gị nwoke, ma ọ bụ abalị taa mgbe ahụ ka ihe echeta na enyi gị nwaanyị ya bịa site elu gị ofe, o techazie ofe ụtụtụ, isi ebe ahụ jebe na mmiri. Ị ka na-eme onwe gị. Ọ bụrụ na ego gị zuo, tinyekwuo onye nke anụnwa ka ife bata, i wee were ya buru ya, wee mee gịnị? Jebe na mmiri. Otu ọ dị, kaba ahụ ka ịfụ na itinyere ya ife dị ndụ, ọ bụrụgodo opekata mpe ụbụrụ ọkụkọ. Mana ọ bụrụ na ego gị ezughị ụbụrụ ọkụkọ, jee nya ka ego gị ha. N'ife kachacha mkpa wee obi ịdị ọcha. Mana gbaa mbọ fụ na itinyere ya akwa, iwere ya jebe na mmiri. Iruo, ime gịnị? Ịyọọ ayịyọ mmiri, yọọ amara, ile ọma. Cheta na ile ọma ka ejuna ji aga n'ogwu. Maka ọtụtụ ndị ya sị m gwakwa ha ife ha ya ekwu wee ruo na ma ha ruo na mmiri, nne m maọbụ nna m, nke ahụ ka m anyị agwanwu gị, maka na ọ gị nwa ya akpụ ụkwụ mara ebe ọ na-afụ gị, mara ka akpụ ụkwụ ahụ iyi si afụ gị. Ọ bụghị ife mkpa onye abụbịa ka mkpa onye nke abụbịa. Ịmarụ nke ka nke gị si eme gị. Iruo ebe ahụ, ime gịnị? Ịkọsabalụ ha. Ọ bụrụ na iruo na mmiri, kaba ahụ fi na iji ose ọjị wee mee gịnị? Wee jụchacha onwe gị maka ọra akwụ mmụọ na ọra akwụ mmadụ. Ị nọrọ n'elu mmiri maọbụ na mgbago ugwu mmiri, jụchaa onwe gị tupu ime gịnị? Tupu ị gbadaba na mmiri. Kaba ahụ na-eme nke anụnwa. Ọwife a nkụzite abụọkwa sọsọ ndị na-enweghị ego ibu ibu mmiri ya eme nke a. Ngị nwa bụ onye bugoro ibu mmiri n'ozuzu oke, ọ bụrụ na ị nọ nọ nọ, kabakwa ahụ mee gịnị? Jee kpee ile ọma. Maka na ife ndị mmadụ na-ebu n'obi bụ na ha jeghakwa ibu mmiri nke izizi ahụ ha jere, na ha ama na onwezi ife dị ka ije na mmiri ọzọ. Ọkwa asị asị, maka na etu ị nọ na ị na-eri na ọ na-aba agụ ụgwọ gị kwa ụbọchị, rie nri kwa ụbọchị. Ọ bụrụ na ibugo ibu mmiri n'ozuzu oke, ịnọkata nọkata, kaba ahụ kwa ife dị etu a were eme gịnị? Gbadaa na mmiri ka ijee yọọ amala. Ife a ka a na-akpọ ile ọma mmiri, ife a ka a na-akpọ ayịyọ amala mmiri. Ma ọ bụrụ na ị ma na ijighị ego, dịka nsi wee kwuo, ọ bụrụkwa sọ ndị na-ejighị ego ịkwa ibu mmiri n'ozuzu oke na-eme ya. Ọ bụrụkwa na ịkwago ibu mmiri n'ozuzu oke, jisi ike ịnọba nọ ịnọkata nọkata ka ị mee nke a, mee ya na ọ na-adị mma. Ọ bụrụkwanụ na ị na-emebi ya, maọbụ na ị na-achọ ife ga-abụ ka ị were aka gị na-eme n'onwe gị, na-emekwa nke a na ọ na-enye aka. Ka ọ ha nụ m otu ada n'igbo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, binye aka n'akara ịfụnanya, zonye ụkwụ na ngalaba okwu. Ọ bụrụ na ị nwere ajụjụ n'ife nkụzi taa, biko kaba ahụ ka itinye ya n'igbe eji ezisa ozi. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo, mmekọrịta ahụ na nwanne ya, onye agha na nwanne ya. Ka emesịa.